Chom that takosheze here. Sorry, So sir. takoshimeze, don't come here, give takoshimeze. All right, sir. I didn't pagan what the boyfriend come. When I'm going to take from some dare na WhatsApp, some Biara, Ibara, Nambia Ibara, Biangoto. It's an ande hello got that boy at Tacomerezeta, Nana wish Yamri. Dranga Bia Silk, where Marabo dance. It's and they promote to get the boy. Call me here. Hello, I'm on you. The more young poor. Emonya this Emonya Yara will get a baculos. Eh, mamma. Monya on your cases, but Colos, Monya. Okay, yes. I'm okay, Monya. Age Mahuyanga. On what I lad, on what time. The thing be a me body or the other for tap too much. Ya get caught, but ye will. I told that thought from you. Ye will yaka, body or the pattern there, Oko. Yes, our where Patria. Chileke Bapa Yoko. Ete brile me. Let us game with antidote or Boko and the mud. You will give. The way for Nana like a billion of last. I'll come and see how I'm going to go and have what do. Mama. The way for Nana like a billion of last. Okay, sir. Don't waste my time here. Don't waste my time here. I'm going to be wasting time. Do you will give because the way for the guy straight on my bingo round. The way for the guy straight. okay. You put that wig in Unishaya. You pay. We go wish him. I got where go through here. So we have where Chinese. Drop off that phone. Drop off my phone. I need there. I drop all me. Load to the knock a shovel agent. After bring your time, if you laugh, I bring you down. Okay, sir. The work against threat. Okay. Then get hand knock a shovel agent. Bugaja. Tornazo. Chief head to time in front. Tele Rosanna. You put no socket extension agent. A power got phone fridge and stabilizer. Eh? Oh, Ike Mode. And where me? Now what you can get in week, get what I manga. Eh? In week, get what I manga mega interview. You will go. Anywhere will them. Kege a socket extension age a power guy any no law. No. Whatever verse bia. Us will it look at. When you tell a go cover all look at Petra like this. And when I am again, oh, the way I am no poor. Eh? Oh, the way I am no poor. When you went Razi. Oh, she never believe. Oh, you went Razi, this girl. Uncle, my farm. A farm. Eh. Oh, you want me. Oh, if a monkey. Ha, take it here. That would have phone again. Okay. Chief, that is Naso. No. Maybe should I watch him? Lagos. Ele hotel in here. I'm na hotel, I'm on Ghana. Ele hotel di here. Oh, hotel, oh, Ulo mad. Ulo mad, hero agony. Cleaner. Onye no gara cleaner, married man ko Nenweghi. Oh, married man. Married man, yela nwunye abidia. Ha na nwunye ya na ụmụ ya. He na clean all morning and night. Yes. When I come, the way for now, no off ma. Some get Jimerega Breda, came out young girl, Matoquado that na, on Shrike, Gaga no choose real clean and all of mad, Yena no mad honor, or the ma, than he would telegana bapla.
But the yarn in a papa, like I am say bagapple, and when I am a papa shame, you got him not bagana. They should be Awataram. you want your ben. Our Monimo state. A benimo. Ikeduru local government. A benny kedru. Ata. A benata. Omafa. A ben no mafa. Nimu double coconut. Negana nagodendo. Yes, I didn't. Otele Ndi cleaner now when I joy on you. Yes. I let joy on you again. Otele Ndi cleaner say cleaner no love mad. Because Omega Mad used to eat clean ulo and eat them everywhere adding it. One boy, no game here. He will be no lodgy. Come back here, in our own embassy cleaners, clean all. And when I tell who she gave one whoosh, mother, what is a hoogie shush? Oh, lolo. He cocoa. Mba. Otele Gumag let me ne jemme. Otele. Otele Gumag and get clean again, he lay he name. Yeah. Elepo Otele Gumam. I'm on Gumag, a lay he name. And why your name? But it clearly will lay ham or Gumagambo. Mbamba. It's okay. Guy he be line. Keep that your first threat to focus here. Focus here, they line about the way who got straight. Ndo you will go. Ask it the way straight, Ben the other Mianga. Satat Mapayaka. Mapping go, Ibranga Pia Fatami Hunala. Negina Naga. Ebis na ha dendo. Kemre na ha zupo na school. Hey, G. Jasm na school. Auta maga na package ego ha jazu na school akwa gena ha kabi. Mba, mommy no Imo State with daddy. Eh? Mommy na daddy mu ha no Imo State. Oya kana akwa gena ha ika were ha kan ne were ha kan na. Why not? Of course. Good. Elu odita ya una diga ahụ emechi oji kwa ego je lekọta gị. Ị ka ga nọ na be diga ahụ. Ya una nwe otu ọ dị ka ga ebi with diga ahụ. Nka na ika ga ebi na with ya. Ị ga ebi without enyere nwoke ọzọ otele gị. Yes. Ebere gị ugwu. Achọm so nwoke ka na-ebu ugwu. E church ya ma gba kwubi okwu na shigi chesa ona ni nwoke ka na-ebu. Ebere gị ugwu si chesa ona ni nwoke. Ma sa je ebe nwe ụmụ nwaanyị ugwu. Ebere m. Awu mo. Ebere gị ugwu. Yes. Owe ma nke owe ma. Amam. Ele otu isi ma sa ebere gị ugwu. Achọm so na ni nwoke ka na-ebu ugwu na ebe nwaanyị ugwu. Jesikwa nna ya ma na ebere gị ugwu. Ele nga ebere gị nke gị. Na man no. A church here will bring you down. I'm not joking with you. You know enter question say here. Sorry. Amam say je be kwa nwaanyị ugwu because na ni nwoke ka mma. Nwa boy bia. Na amaghị m ebere ugwu. Maybe she not watch him. Lagos. Maybe afọ ole. 23 going to 24. Am I reshi? Yes, I'm reshi. Ọnụ ịrụ ego le ka a na-akwụ gị. 150. Ịrụgara ya company ka ịrụga nke onwe gị. Aga ka onwe m. Nke onwe gị. Mmadụ ole tara ala gị kemgbe ị pụtara ụwa? Mmadụ abụọ. Ele nga ha na-ataga gị. N'ụlọ ha. N'ụlọ ha ka ha na-ataga. The way ji anọga sef, what is your problem? Na get video to get lara maso. Okay. Ebe ahịa bi gburu m oge, ebe ahịa bi gburu m eke mepụta oge ya.
put Ogi here, people here, better come on. We got come on, hunger complete. Okay. Third last one. Ukuga no tunga. Ukuga hoga no tunga. Pro tunga chileka bagoko. Koto the quote aziki is azike pus. Night ukugo tunga. Gato front. And you will jump. Who will jump? Ija will jump. Guess a what jump. Ija will jump. Chileka bagoko. Mba. Eh? Mba. Ija will jump. Let him go to you when then I will jump. Oh, to come on. Or to go there. Yeah. Hi, no, young way and a family. It's again. Hi, take a gamma brew or young way height at our family. Okay, Pam. Mpagging with the height. Pam. That would have phone again. The phone now on I told that Takoshi say, Gay boy, don't come here, liar, Lanya. Take what I host stretch and a jab madam round. Make I no to Ghana, may put Ogi here. You will like it. Take what I host stretch. A jab madam, Onya Hona Degana. You will like it. Let me hear the knock you home there. You got no to get mad to make it up. Get your lab cook. Oh, the matter again on your pants. Oh, your pants. I'll be Munganina almost a month. I'm asked to go. You make a better back who wish you. Say that for let. At the Mafa, Irinisi. Iria Bonisi. It's your mother. I'm a Bemo. Maybe she'll watch him. Enugu State. A bed Enugu. Enugu Town. Nagadendo. Nemo Dendo, Namala. Oh, Nagamona. Don't know. Guinea Blue Nugget. Ian Beredogolozo. Huh? Ian Beredogolozo. Yambere Dobrozo, here the Kagan, or wonder where we call the moto. Mere accident. No, baby. No, boy, you. And ya, I mega block here and I may put you here, bring you down here. I know the West time. Just try Lanya. Otele no na your name on your just your name on pushing a village not to get that. Get back to here. You will Take Paris manager quaka. You acrolaka need me before get Potowa. Make I know Tungana block on your like the strategic baby to here. It's taking Burunaga. Oh, mere accident with moto. Motonki, I call Moto Brabo Yebo. Motonki. Motoke. Ele moto burum pagi ha. Obu moto ya for amazing accident. Ele moto pagi bubaga buri ehe. Aka mbo obere nwa echeta azma fa moto ya. Abu mo obere nwa mgbe ahụ. Okay, I hear no so bu moto ke moto ya mu eyi egboye. Oye mangwa am. Okay. Family property hands ru na egbu ha. Property na buru buri.
Umunne ga di ole? ID asa. Enwele mgbe ị nụrụ tara agbagbarị. Mba o. No. Engola goof mbụ. Mba. Iji aṅụ shisha. Mba, onweghị nna ahụ. Ma ị gaa n'otu nga face focus ọhịa ma buto gị na. Don't look down, don't look up, focus on ya. Ihe bịara wee interview. Kwe hụrụ otu imeghe ka mpere, emeghị isi, emeghị olu ka wọọ geto ncheke nọ n'ahụ ụlọ. Ma ị gaa n'otu nga mebuto gị ya. Ị nọrọla na-akụnyere ya para. Akwa ị nọrọla na-akụnyere ya para. Iwe were gị. Ị gaa n'otu nga na. Ike ọ na-afụ ụfụ. Mba. Enwere pimple nọ n'ike. Mba, onwelo. Otito kwan. Onwelo. Enwere mgbe ị taa, ike ga-eme ọnụ taa. Mba o. Onye ma nshishi ga oji eshi ike. Mba. Ọ dịghịzi ike. Yirile bra mbụ. Ọnụ anaghị amapụta isi na bra ahụ taa na-ele anya side. Mba o. Mba. Ị na-agba shịkọ n'ime abalị. Ị na-ehi ụra iji agba shịkọ na bed. Mba. Ị mara na nri eshi. Ama m esi nri ọfụma. Gịnị ka ị na-arụ? Abụ m onye ose foto na onye na-ete ihe ndị mmadụ ihe n'iru, ndị na-agba akwụkwọ na ndị nwere mmemme. Ebe ị na-ese ma arụ ọrụ ise foto ga. Nna ese ya na studio. Ka ebe ị na-anọ arụ ọrụ ise foto ga. N'Enugu ebe a Independence Layout. Gịnị ị gụrụ ụlọ akwụkwọ mahadum? Anọ m mahadum. Ị nọ mahadum anọ gịnị ka ị gụa? Ana m agụ mass communication. What is mass com? Mass com bụ maka ndị ozi n'asụsụ Igbo. Ndị mgbasa ozi. Iji ụmụ? Mba. Ị wepụla nwa mbụ? Mba. Gị na onye bi? Mụ na nwanne m nwoke. Ọkwa mana ihe anyị na-eme ebe a ga-aba n'ihu akwụkwọ soshal midia dum m gaa n'iru. Gaa n'iru. Enwere mgbe ị hụrụ nwoke laikiri ga-eji aka gị gwa nwoke ahụ kwụsị ya na ị laikiri ya? Mba o. Ọ dịkwe m. Ịhụ nwoke laikiri ele ihe ị na-eme? M ga na-ele ya anya. Ele otu ị ga-esi na-ele anya? Don't come here gebe takoshibesi. Ele anyị ga na-eli ya? M ga na-ele ya anya ka o notisie m. Ele otu isi eme ya? Ole a na-aka ị ga na-eme ụta. Mba, m ga na-ele ya anya ịfụnanya, anya love. Lewe n'anya ahụ, were anya lewe ba. Ele otu ọ? Ka ọwa anya love gọ. Epus. Ka ọwa anya love gọ. That's why we were anya na ga were elege mmadụ sọ wa anya love. Anya na ka ị kpọrọ anya love. Anya oke bịara ebi were ihe nọ na ngịga ka ị kpọrọ bịa nga bịa debe m anya sị ga na-ele anya love. Ihe ọwa anya love. Ihe ọwa anya love gọ Chineke agbaghị ọkụ. Elekpa nwoke ji akọta sayịnasị ihe awa anya love. Ga were anya pusu chọga nga ọ na-anyụ nsị elege mmadụ hia. Gị sọwa anya love. Nwa bingo nwụrụ anwụ. Look at. Ị ga na-ele anya love. Anya ndị sere foto ka iji elege mmadụ ya ka ịsọwa anya love. Enyi asị ma ịmaghị anya love elege gị kwa akụziere gị kpa eji ele anya love. Gị bịa nga ị ga na-ele anya love. Ajọgo tọwụ gị sọwụ taa. Ọ ya wa anya love nwa bingo. Fakabishi nnọọ ka placenta eghe.
mmadụ letra la gị. Owe tam. Ese? Owe tam. Adị m ekwe ka mmadụ tam. Ịmatabe nwoke ruo na. Ị gara agwanụ m nta ma ọ ya mere ma anya love ele. Den eleghị ije elege nwoke anya love ebe ịmatabe nwoke. Ọ ka ha wee na-afụ m. Na-afụ gị? Atabeghị mbụ. Mba o. Ga-elewe anya love. No wonder ma ya ele. Chai. Donna. Eweliwe na mbara gị mama m sị ya atabeghị mbụ. Ndo. Gbalagharịa dị anya again ka m kụziere gị. Anya love one. Legharịa nke gị ahụ ka m kụziere gị. Mgbe ọwụta nna. Wota nke a dị mma na nke iwe anya pusu chọga nke ọ na-anyụ nshi. Okay. Chọga nke ọ ga-eji aka gbuo ala anyụ nshi nna. Ọ wụ dị anya nke iwe anya pusu chọ ọwụ anya lọdụ ya. Iji ile anya nọv next time ka ile ọ bụrụ nwoke ọ gafeme ya na ịlakịrị iji ile anya lọ ga-eme ka eme ya ụta. Dị nwanyị mkpu mgba mee ya. Ga-eme ụta. Marịa ya again. Okay. Ga-ebuo ya anya ọ ga-akọta sign nna. Good girl. Ama m sị ma nwoke nna. Genotype ọ gị. AS. Blood group gị. O positive. Ọ ya kpọọ akara ekwentị gị. 081 08 40 7656.